Igbo ndị ọma na-ege ntị, anyị na-asị unu nnọọ site n'ebe unu bi n'akụkụ ụwa niile n'ihe emume anyị nke GCK kwa ụbọchị. Nke taa anyị na-eleba anya na Nzoukwu onye mmehie pụrụ iji wee chọta ndụ ebi ebi. N'ihi na onye ọbụla ekereke n'ụwa bụ onye mmehie. Anyị anaghị erukwa amara Chineke nso. Anyị na-ebi ndụ n'ime mmehie, na-ebi ndụ na ọchịchịrị nke ime mmụọ ya na egwu. Mana taa, dịka anyị na-ege ntị, onye ọzụzụ atụrụ WF Kumuyi ga-atụziri anyị aka ka anyị hụ Nzoukwu ahụ onye mmehie pụrụ iji wee banye na ndụ ebi ebi. Look at Luke chapter 15. Luke chapter 15. I'm reading from verse 18. Luke chapter 15, verse 18. The man said, I will arise and go to my father. The father is always there. And he's full of love, he's full of compassion, he's full of mercy. But you must take the step. I will arise and go to my father. I will say to him, Father, I have sinned against heaven and before thee. Look at verse 19. And I am no more worthy to be called thy son. The sinner is not worthy to be called the son of God. The fornicator is not worthy. The adulterer is not worthy. The gambler is not worthy. The thief is not worthy. The violent fighting man, woman is not worthy. And the one that is going from woman to woman is not worthy. But you know, many people, they come and they say, here I am rich, I am educated, I am this and that. God, are you not lucky I came to church? Those people never get saved. The people that come and they realize all have sinned and come short of the glory of God. And they know in the sight of God, education does not qualify you. Money does not qualify you. You have gone astray like a prodigal man, a prodigal woman. And you say, I am no more worthy to be called thy son. Make me as one of the hired servants. Look at verse 20. And he arose. That's why I told you from the beginning that leper came. And you must arise. And you must come. It's not enough to say, I will come. He made it an urgent decision. And he acted on it. And he arose. It's not just that I have intention. He had action to back up his repentance. And he arose and came to his father. And as you come, all your sins he will forgive in Jesus' name. But when he was yet a great way off, his father saw him, and his father saw him and had compassion, and ran and fell on his neck and kissed him. He will receive you back home. He will receive you back into the kingdom. And when he receives you, it will change your life. Look at verse 21. It says, and the son said unto him, Father, I have sinned against heaven and in thy sight, and I'm no more worthy to be called thy son. Verse 22. But the father said to his servants, bring forth the best robes, he'll change your spiritual garment. It will cleanse your life. If any man be in Christ, he is a new creature. Old things are passed away, and behold, all things are become new. When somebody truly comes to the Lord,
and the Lord has compassion on him, that compassion brings conversion. Dịka anyị gere ntị n'ozi ọma anyị nụrụ ugbu a, o nwere ọkpụrụkpụ ihe ole na anyị mụtara. Nke mbụ na onye mmehie enweghị ike ibi ndụ ezi omume. Etu a ka onye ọzụzụ atụrụ gwara anyị, n'ihi na ọ kọrọ anyị site n'akwụkwọ nsọ na nwa mmefu ahụ dagidere wee daruo n'ụdị na ya na ezi na-erikọzi nri. Otu a ka ọ dị na ndị mmehie taa, n'ime mmụọ ha na ezi na-erikọ nri, n'ihi na ndụ ha na-ebi, akparamagwa ha niile, okwu ọnụ ha niile na-egosi na ha wụ ndị ruru unyi n'ime mmụọ, ndị na-ebi ndụ rere dịka ya na ezi na-ebikọ ndụ. Ugbu a o ruona na a ga-echegharị wee si n'ụdị ndụ ahụ wee pụta. Nke abụọ anyị mụtara wụ na onye mmehie nọ n'ụdị a o ruona ka ị ga-echegharị wee mee ihe ga-eme ka isi na ndụ ahụ wee pụta, n'ihi na Chineke ekwuona na mkpụrụ obi ọbụla nke mehirenụ ga-ala n'iyi. Ya mere o kwesịrị ka onye mmehie wee si na ndụ ajọ omume ahụ wee wezuga onwe ya, ka ọdịda niile nke anyị na-ada dịka ndị mmehie wee wuru ihe gara aga, n'ihi na Chineke ga-ewepụta gị site n'agbụ mmehie, agbụ ekwensu wee pụọ. Ma ọ bụrụ na ị ga-ekpe ekpere wee sị Chineke ya nyere gị aka, ya gbaghara gị mmehie gị, Jehova na-eche ka onye mmehie ekpe ekpere a, ọ ga-enwogharị gị wee nye gị ndụ ọhụrụ. Ọ ga-emere ya ma ọ bụrụ na ị yọọ ya, ọ ga-enye gị ndụ ọhụrụ, mee ka ịghọta ihe a na-eme n'ime mmụọ. Nke atọ bụ na Chineke na-anabata onye mmehie ọbụla nke chegharịkwute onye nwe ya Chineke, dịka nwa mmefu ama ji wee laghachikwute nne ya mgbe ọ wetara onwe ya. Ọ bụrụ na ị ga-aghọta onwe gị wee laghachikwute Chineke wee rịọ ya mgbaghara maka mmehie gị, Chineke ga-agbaghara gị mmehie gị. Ọ ga-enye gị ndụ ọhụrụ. Ọ ga-eme ka agbụ mmehie bụrụ nke egbujipụrụ na ndụ gị, wee were ịhụnanya ya na ezi omume ya wee mejupụta ime mmụọ gị. Ọ bụ na onye ọbụla bụ onye na-ezuri na mbụ, mgbe ọ bịakwutere Chineke, ọ bịasị na ya weliri aka ya elu, emechakwa ọ laghachi n'izu ori, o nwetabeghị ọmịiko Chineke nke o ji enwe nchegharị. Ma enweghị ọmịiko, enweghị nchegharị. Ọ bụ na mmadụ bụ onye na-egwucha ndụ n'oge gara aga, sị eweligoro m aka m elu nye Chineke, mgbe nke a gasịrị ọ laghachikwa azụ n'igwukwa chachacha na ịgbacha ndụ. Onye dị otu a echegharịbeghị, o nweghị mwegha nke ndụ, mmiri nsọpụta aka emetụbeghị ya. Mgbe Chineke were ọnọdụ na ndụ gị wee metụ gị aka n'abalị a, mmekpa ahụ ga-ala na ndụ gị, ịṅụ mmanya ga-apụ na ndụ gị, ise anwụrụ ọkụ ma ọ bụ ịṅụ igbo ma ọ bụ nke ọbụla, ụdị anwụrụ ike ọbụla, ha ga-apụ na ndụ gị n'aha Jizọs. Ndụ ọhụrụ, oyiyi ọhụrụ, iji ngwa ọhụrụ, omume ọhụrụ ga-ewere ọnọdụ na ndụ gị n'aha Jizọs. Ngwa ngwa o wee sị, weta uwe kachasị mma yikwasị ya, tinyekwa mgbaaka n'aka ya na akpụkpọ ụkwụ n'ụkwụ ya. Amaokwu 23, sekpụtakwa nwa ehi azụrụ azụ, gbuo ya ka anyị riekwa, ka obi tọkwa anyị ụtọ. Ọṅụ ga-adị n'eluigwe n'isi gị, ọṅụ dị n'eluigwe n'isi otu onye mmehie nke na-echegharị. Na amaokwu 24, n'ihi na nwa m nke a nwụrụrị anwụ. Ọ nwụrụ anwụ? Eche masị na ọ nọ n'obodo dị anya. Onye nọ n'ebe dị anya, n'ebe nna nke eluigwe nọ, bụ onye nwụrụ anwụ. Onye kewapụrụ n'ebe Chineke nọ bụ onye nwụrụ anwụ. Ị bụ onye nwụrụ anwụ n'ime mmehie na mmebi iwu niile. Ma ọ bụrụ na ị na-ebi ndụ n'ime mmehie, ma ndụ ọhụrụ na-abịakwute gị n'abalị a, ndụ ebighị ebi na-erute gị aka, ndụ si n'eluigwe na-erute gị aka, Chineke nke eluigwe na-agbanwe ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ọ nwụrụ anwụ ma ọ na-adị ndụ ugbu a. Ọ bụrụ na mmadụ abịakwute Chineke, ọ bụ onye kere ọhụrụ. Ihe dị iche n'etiti onye kwere ekwe na onye na-ekweghị ekwe bụ ihe dị iche n'etiti onye nwụrụ anwụ na onye dị ndụ. Mgbe ọ bụ onye mmehie, ọ bụ nwa na-ala n'iyi, ọ bụ nwa ịla n'iyi, ọ bụ nwa ịla n'iyi, nwoke ma ọ bụ nwaanyị na-eri nri ezi, nri a na-enye ezi.
ọ bụ onye na-ebi ndụ dị ka ụwa, ọ bụ onye nwụrụ anwụ. Ma mgbe ọ bịakwutere nna wee nabata ya, mgbanwe wee dị n'ime ndụ ya, o wee dị ndụ. Ị ga-adị ndụ. Amara Chineke ga-abata n'ime ndụ gị, i wee dị ndụ. Mgbanwe ga-abata n'ime gị, ịdị mma nke Chineke ga-epukero n'ime ndụ gị n'aha Jizọs. Ugbu a ọ bụ onye lara n'iyi na mgbe gara aga, o furu efu na mbụ, ma ugbu a achọtawo ya. Jizọs bịara ka o wee chọta ndị furu efu, ndị lara n'iyi. Dịka ị na-abịakwute Chineke, eluigwe ga-aṅụrị ọṅụ, eluigwe ga-achọpụta gị, nzọpụta ga-ebi gị ọma, ndụ ọhụrụ ga-ekwe gị n'aka, ha wee malite inwe obi ụtọ nye gị n'abalị a. Eluigwe ga-aṅụrị ọṅụ n'isi gị mgbe amara Chineke batara n'ime ndụ gị, mgbe ịhụnanya Chineke batara n'ime ndụ gị. N'ihi gị, naanị n'ihi gị, eluigwe ga-aṅụrị ọṅụ n'abalị a. Ama m na site n'ike okwu Chineke nke anyị were, ụfọdụ n'ime anyị ka ndụ mmehie ha na-eme bụ nke na-emezighị ihere. Ọ eziokwu, etu ahụ o kwesịrị ka ọ dị, mana achọrọ m ka ị mata na Jizọs Kraịst na-eche. Ọ bụrụ na ị ga-abịakwute Jizọs Kraịst, ọ ga-ebupụ ibu mmehie anwa nke na-anyị garụ, nke na-emeghị ihere ugbu a. Dịka anyị na-ege ntị ka onye ọzụzụ atụrụ Kumuyi wee duo anyị n'ekpere nke ga-eduba anyị na mgbaghara nke ịnabata Jizọs Kraịst, nke ga-eme ka anyị wụrụ ndị ga-enweta ndụ ime mmụọ ahụ ma nweta ya n'uju ya. Jizọs Kraịst adịghị mgbe ọ jụrụ onye ọbụla nke na-abịakwute ya. Nna anyị nke eluigwe, anyị na-ekele gị n'ihi mmụọ gị nke kwuru okwu n'abalị a nye mkpụrụ obi niile. Anyị na-ekele gị n'ihi ọkpụkpọ oku ahụ nke na-akpọ mmadụ ịbịakwute gị maka nsọpụta, ọkpọ oku maka nchegharị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi ọmịiko gị nke na-adịghị ada ada, nke na-adịghị agha agha. Anyị na-ekele gị n'isi ndị nọ na nke onwe ha, ndị ji ekwentị, ndị nọ n'ụlọ ha, ndị na-ege na igwe redio maọbụ n'igwe telivishọn, ndị na-achọ obi ebere na ọmịiko nke Chineke na nzọpụta nke Chineke. Onye nwe anyị, nye ha owuwe anya nzọpụta n'aha Jizọs. Tiji yagba niile nke mmehie n'ime ndụ ha, laa ike niile nke ọnwụnwa na nke ekwensu n'iyi n'ime ndụ ha n'aha Jizọs. Ka mmụọ nsọ gị gbaa ama n'ime ndụ ha n'ugbu a na ha bụrụwo ụmụ Chineke. Ka eluigwe ṅụrị ọṅụ n'isi ha n'otu n'otu. Ka amara Chineke baa ụba n'ime ndụ ha, ka mgbịrịgba nke ọṅụ na-akụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na anyị ịzawo ekpere a. Anyị arịọ n'aha Jizọs, amen. Ugbu a welite aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ebe ị nwere nsogbu. Ihe ahụ na-enye gị nsogbu ahụ, ihe mgbu ahụ, nrịrị ahụ, ha niile ga-ala ka n'anyị n'abalị a. Chineke nke eluigwe, anyị na-ekele gị, anyị na-asọpụrụ gị onye nwe anyị n'ihi ihe gị onwe gị pụrụ ime, n'ihi atụmatụ gị na ihe nke ị kwere anyị na nkwa na ị gaji ime. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ị metụ onye ọbụla aka n'abalị a n'aha Jizọs. Anyị na-arịọ gị Chineke, gosipụta ike gị, gosipụta ịchị isi gị, gosipụta ọrụ ebube gị, gosipụta ike gị n'ebe nrịrịa, ekwensu, ihe ọjọọ niile dị n'aha Jizọs. Na-arịọ gị onye nwe anyị, ebe nrịrịa dị, gbanwee ya ka ọ bụrụ arụ ike. Ebe ihe laworo n'iyi, gbanwee ya ka ihe dị mma n'ebe ahụ, n'ime ndụ nwoke, n'ime ndụ nwaanyị, n'akụkụ arụ ya niile. Dozie ihe n'aha Jizọs. Ka ị bikwasị aka gị na ndụ ha, tiji yagba niile nke ekwensu, kuchi aka niile nke ọchịchịrị, kuchi ike ha niile n'otu n'otu n'aha Jizọs. Ebe nọ n'igwe na-ekwu okwu, igwe telivishọn, n'ebe ọbụla ha nọ n'ụwa niile gbaa gburugburu, onye nwanyị n'obodo ọbụla, gosipụta ike gị, ka ike gị pụta ihe, laa ọlụ niile nke ekwensu n'iyi. Onye nwanyị, ana m arịọ gị, mepee anya niile nke kpụrụ isi n'aha Jizọs. Tichiri ka ndị ogbi kwuo okwu n'ihe n'aha Jizọs. Ndị
dara ngwọrọ, ka ndị nwere arụ mkpọnwụ maọbụ ọrịa akwara n'ụdị ọbụla n'ịga ije ha, nsogbu niile, onye nwanyị ka ike gị dakwasị ha, gbanwee ndụ ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị ka ebe niile ahụ zara aza, ọ bụ ọzịza nke kansa ka ọ bụ ọzịza n'ụdị ọbụla, gwọọ ya n'aha Jizọs. Arịọ gị onye nwanyị ka ụdị nsogbu ọbụla, ihe mgbu ọbụla maọbụ nrịrị ọbụla, ihe ọ sọrọ ya bụrụ aha ihe dị otu a, ha niile ga-ada dịka anyị na-akpọ aha Jizọs Kraịst. N'ebe niile, ọgwụgwọ nsọ n'ebe niile, nnwere onwe n'ebe niile, onye nwanyị ihe ịrịba ama n'ebe niile. Ana m arịọ gị onye nwanyị n'aka nri n'aka ekpe, n'ihu na azụ, n'akụkụ niile ọbụla, onye nwanyị gosipụta ihe ịrịba ama gị, kọpụta ihe n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị n'ihi na anyị maara n'ezawo, anyị arịọ n'aha Jizọs. Amen. Amen. Onye nwanyị azawo ekpere gị n'aha Jizọs. Ị ga-ahụta ugbu a n'ihe ịrịba ama nnapụta ọgwụgwọ nsọ ewerewo ọnọdụ n'ime ndụ gị. Imeela maka isonye n'ihe ọmụmụ GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgbaga ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa okwu a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko nwanne m, ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụkwa anya na ị ga-esonyere anyị site n'akụkụ niile nke ụwa na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ka ọ dịkwanụ mgbe ọzọ.